Ndewonu ndị Igbo ibe m, onye nna n'onu ya tata bụ Nwaada Ifeoma, ezigbote nwaada na-eri ukwu anụ. Oge a nọ n'ugbu a bụ oge ịma, ebe nna kọwatara unu ihe ndị unu kwesịrị ime maka ndị Igbo nakwa ala Igbo. Tata ihe nchigwu unu maka ya bụ maka igbu onwe nke ndị iti kpọrọ suicide nakwa ọdachi dịgasị iche iche igbu onwe na-ebutere ezinụlọ onye gburu onwe ya nakwa obodo ya. Dịka anyị si mara, igbu onwe maọkwa igbu ọchụ bụ ezigbote arụ n'ala Igbo. Ọ bụ njọ megide Chitoke Abiama, ọ bụ njọ megide Ane, ọ bụkwa njọ megide ndị ichie nke ndị bekee na-akpọ our ancestors. Ọ bụrụ na ị maghị, igbu onwe nwegasịrị ọdachi dị iche iche ọ na-ebutere ezinụlọ onye gburu onwe ya nakwa obodo onye gburu onwe ya. Nke mbụ bụ a ga na-asọ ezinụlọ ahụ asọ. Ndị obodo agaghị achọ ka ha na ezinụlọ onye gburu onwe ya nwee mmekọrịta ọbụla. Ụfọdụ oge ọ na-abụ ha na-aga n'ụzọ a na-eze ha eze, ya bụ nke ndị bekee na-akpọ stigmatization. Nke ịbụọ, onye ọbụla gburu onwe ya anaghị eni ya ọfụma, anaghị akwana akwa ya ọfụma. A na-eburu onye ahụ jee tụfuo ya, jee lie ya na ajọ ọhịa. Nke atọ bụ na ndị Igbo kwenyere na onye ọbụla gburu onwe ya anaghị ezu ike na ndokwa, ya bụ ọ naghị enwe ihe ndị bekee kpọrọ resting in peace. Nke anọ bụ na onye ọbụla gburu onwe ya n'ala Igbo ekwenyere na onye ahụ anaghị alọchighata ụwa ọzọ, ya bụ ihe ndị bekee na-akpọ reincarnation. Tata ụmụnne m, achọrọ m ka anyị gbaa anyị ume. Anyị lee anya, anyị ga-afụ na ga-enwegasị ihe ndị dị iche iche nwee ike ịkpatara ndị mmadụ ka ha nwee ike were ndụ ha, mana biko echena ya. Ọnwa onye gị ya nọ nso na-eche echiche iwere ndụ ya makwa gbuo onwe ya, biko kaba arụ hụ na ịkpọghatara onye ahụ nso ma kọwarịa ihe ọdachi ndị a ngụfụtachara. Ọ ga-adị n'ụbọchị ọzọ. Nọdụ ọfụma.